ọ na-agwọ ọnụrụ ube nwanne onye bụ ụzọ ị ga-abụ onye ikpeazụ onye bụ ụzọ ị ga-abụ onye ikpeazụ nwanne gị aka sị ya na Biafra anatago IPOB ọ ga-adịrị anyị dum na mma n'aha Chukwu oke abịa. Nke mbụ ana m ekene ndị ụga unit niile otu o si kpụọ ụlọ otu ụlọ abịaza. Ana m ekene unu n'otu n'otu na okwu unu ji bịa ebe a ga-abụ okwu unu gozina ogologo ndụ na-ala isi ike. Anyị dum bịara ebe a taa ga-adị ndụ wee celebrate Biafra. Iwe we n'ụlọ na anyị bịa late because o nwere ebe anyị si almost gasikene ebe ịtọ ebe a and enwekwa ebe ọzọ anyị na-aga kịta so anyị na-apụ na mana I'm thanking Almighty God onye mere ka ọ dị otu a taa because I believe that na Oga agbagogo to another level now. My brother, ọ ga-adịrị gị na mma na ọ bụgodị na onye ọzọ ndị ọzọ na-ekwuru okwu na imere ọfụma I will recommend you imere nke ọma because ọkwa gị nwe ụmụaka niile n'ebe a ọ ga-adịrị gị na mma n'ise n'orie n'afọ mana biko nyere aka gbanyekwuo onye a aja n'okwu gbanyekwuo ya aja n'okwu ka o nwee ike wee mekarịa gị nwa maka na ihe nna na-ekpe ekpere bụ ka nwa ya karịa ọkwa eziokwu ka nwa ya mụọ karịa ya nwa so nwa gị nwa na onwe gị hand over taa mara na ị ga-amụ karịa nna gị. Anyị chọrọ anyị na-abịa ebe ọzọ ka anyị na-abịa for celebration of another new unit and Chukwu oke abịa ma ga-eme ya n'aha Chukwu oke abịa. Ana m ekene ụga niile ndị nna niile n'ebe ndị nne niile n'ebe a unu ga-adị ogologo ndụ n'ala Igbo because na ọ dịghị isi na unu lapụrụ m ụmụaka unu esoro unu na-abịa meeting jesie n'ike unu ncha ga-adị ndụ celebrate Biafra. Ndị mkpọbi ụkwụ agaghị enweta unu n'aha Chukwu okike abịa. Otu a anyị na-ana anyị ga-eji ndụ n'ala isi ike wee na n'aha Chukwu okike abịa. Biko nka ga-abịa bịa nọnyetụrụ n'obere ka m nwee ike monitọ otu things adị mana ka nri anyị shinyere ka ọ na-eyekwa ka ọ na ọ dị eyi nka ga-abịa bịa nọnyere